mgbe gara aga ka a gwara anyị sị na ewerugo bill maka ikepụta steeti police wee gaa na National Assembly ekwughị ekwu aka ha aka apasị ya ya wee bata na Senate mbọsị a ekwughị ekwu aka ha aka apasị ya ya o wee bụrụ na ya bụ ihe egosi na anyị na ọ bụrụ na ndị National Assembly chọọ ịrụ ọrụ na ha na-arụ ya kpam na enweghị ihe dịka na hold up dị na nke a mere na nke emeghe na ọ bụrụ na ha kpebie na ha chọrọ ịrụ ọrụ mana ya anyị chọrọ itinye anya n'ụbọchị tata bụ ihe gbasara ya bụ steeti polisi ebe ọ nọ gbasa ndị Igbo maka na anyị na-eti otego anyị na-ekwu okwu si nye anyị steeti polisi ọtụtụ n'ime anyị ma anyị nwa na onwe anyị kwadokwuru ya si nyezi anyị steeti polisi mana kịta enyegoro anyị steeti polisi kedu ka ọ ga-adịzi ya maka anyị chọrọ inebanye anya n'ụbọchị tata mụ na onye otu m bụ Epetike nọ n'ụbọchị tata amwezi na anyị ga-atinye ya bụ okwu ọnụ ihe gbasara steeti polisi kedu etu ọ dị kedu etu o si gbasata ndị Igbo kedu etu anyị ga-esi mee ya ka anyị rotekwe iji ya bụ ihe wee meghere ọha na-abụghị imenyere ofu onye ya ka anyị chọrọ itinye ọnụ n'ụbọchị tata Epetike onye nke m nọ anyị abịakwa ọzọ ihe gbasara steeti polisi ya bụ bil soro ofu bil emegha na mee sharp onye ọbụla apasị gị ozugbo ozugbo ọ na-agazi iweta 2/3 majority na steeti ndị steeti House of Assembly before eme ihe na otu na ekwu okwu ya bụ steeti polisi kịta ọ dị ka a ga-asị na ya bụ ihe ga-ebere na mgbagbu ka ihe kwuru maka ya steeti polisi mara mma jọọ njọ dịka ihe mmadụ na-eme o nwere aka n'inwe aka ekpe maka na ihe ka o si ebara ndị Igbo etu o si ebara anyị hiri etu o si ebara anyị mmegbu anyị jọrọ njọ kọsa some governors with state police nwere ike ime gọvanọ obodo gị nwere ike ime ọ bụ na gị na-anọ na nsogbu ịma mbata bọọnụ maka na polisi na-edi ya n'akụkụ anyị enwe so much intimidation anyị enwe so much eribe na afọ eju na n'aka ndị politicians mana ife ojikwado mma bụla sometime fa enye aka na control all these bandits and ohi mana state police aka mma ọbụla ha pịa aka vigilantes ihe njide ọka maka vigilante na state police nwere ike ya bụ ime ọhịa ebe vigilante ya ba maka na ihe ka anyị mkpa bụ kere ndị na-echebe anyị echere anyị ime ọfịa na-echere anyị obodo na-echere anyị ọpụpụ anyị na mbata anyị maka ndị polisi mostly ha ji mara ha bụ ịnọ n'ụzọ ndị a na-akwụta anya ụmụ kịrịkịrị ego a na-anarụ mana ụmụ vigilante na ụfọdụ ndị asị nọ forest guard ma ọ bụ hunters dị more effective than state police maka na ebe na-edu na state police ọ ya arrest ndị Boko Haram state police ọ ya achụpụ ndị bandit nọ na ụzọ ka ha na-aba na-alụ peripesu ọ pụta ọzọ nwoke ihe a tere m na ebe ka nọ ebe a state police ọ emenwe maka ọ bụ na federal police ị mara na o nwere ka ọ ya adị akpọ federal might ekwe m ka esiri federal might ka m gbazie ego ka m mara ka ị ghara ịkpafu ụzọ esiri federal might ahụ bụ ihe dowere anyị n'ọnọdụ anyị nọ tata akwefuru na ọ na-abụ ịma ndị Igbo anyị ihe gbasara polisi ihe gbasara ihe ọbụla a na-ekwu na polisi onye Igbo asịghị ime akpochie gị ama m na enwegoro mgbe ị gwara ya mmadụ ikekwe amaghị m adịma eboghị ya so ebubo mana ama m na enwere mgbe anyị si ị na-eme isi nkụka ime ya akpochie gị na ịma mfuo n'igwe anya anyị ndị be anyị na-eji ihe na dịka na ịma ndị polisi ịmakwa Epetike mgbe ị nọtara mgbe anyị bidoro Ugwumba ofu enwe mgbe anyị gara mee Frank mgba interview bụ PPRO na Lagos mgbe ahụ ka ọkụ ka bụ kele Lagos o mechaa ya ọ kpọrọ m anyị gaa zute Marvel akpa oyibo bụ Commissioner of Police na Lagos mgbe ahụ ịma ka emechara ya egosi ya na NTA mgbe ahụ ndị mmadụ kpọkọtara na fonu kpọkọta onye ga-asị gị biko na ewere onye ya bunyere ahịa na Idumota na o wee rie ego ya o wee apụta owere ndị polisi na-achụgharị ya biko ewere etu ga-esi nyere ya aka ka ya na-emekwa ya na mụ na ya ga-eke ego o doghị anya na enwego ndị a na-emekpa ahụ chọrọ ya federal might anyị na-ekwu bụ isitezi na federal bata na steeti wee steeti might
maka ihe dị bụ oke dị bụ ogene bụ ihe na-ekwu mbụ mgbe agakwa n'ihu ka ọ ghara ịdị ka tigere aka n'ọnụ mgbe itigo already so ihe na-ekwu ya. okay thank you very much ihe na-ekwu bụ na enwere advantage nwee disadvantage maka na advantage ebe that na ọ ya eme so governors can control security mana so far etu ọ dị kịta every governor na ala Igbo nwere security vote kwa gịnị ka o ji arụ ya bụ first question anyị ajụ maka security na-afụ na security police ya na-akịta achị ime state police ya na-achị ime bụ maka 2027 onwe ka ọ bụrụ na ka e wee lụọ mgbaji aka maka if not amụrụ m ihe security vote na-arụ n'aka ndị governors and ka nwee insecurity and nobody probes it. Ịma na security vote a na uche nke m kwa ụmụ ego enyere ha ga-eme na akaụntụ ego a were na-edewe onwe gị mma ihe ọbụla ọ sọrọ every month agụrụ ụfọdụ nke ha nọ na bilion ego nke ha bago na ego security vote ha bago bilion ya bụ ụmụ ego a na-efe ekesa eji eme ihe na mana agbagọta m ihe na-ekwu mgbe ị na-ekwu na 2027 a na-abịa ike gwara a chọrọ iji eme ndị gọvanọs empower ka ị ghara isi na-enyego ihe niile gị jiri eme na okwu ụkwụ ọtọ na ọ daa n'ụdị nke ahụ na ihe nkọwa ihe na-ekwu maka security vote security vote bụ maka na abịa na security vote ego amapụ nye the chief security officer adịghị akaụntụ ya ihe dị na ịkasị na ndị a na-enye nsogbu na-eberịta na ihe bụ nsogbu ha bụ ịkpọ ha n'azụ gịnị bụ nsogbu ụnụ ngwa nenu nke a wee jee ụnụ ezi na nsogbu ha naba asị na nke data ngwa na granọt adịghịzi asị ngwa bịa nenu nke ya weta granọt then that morning because na anọ nwere ndị isi ekpo ọmụrụ n'obodo ịma ya enye nsogbu ebe eji na security vote eme security vote na-eme gọvanọ egbere tii n'akpa maka ama na nke steeti na Anambra steeti at least see from Obiano na nacha 1.3 billion or so. Oh, the kid go to kita. Kita ha na-eme mmajiri na for na akpa. Kiri ife ji the money eme. Eji atu bunta vote. That is it. So state police kita any go hand cause may no individual collection ka ọ bụ. Iwete go state police. Mana man no zinu no. Maka na nwere ike ebro opposition like kita na no state in Anambra. Ebe ha na ihe onye apụga ma ndị kọtụma ma ndị bakodo ma ndị asụma ma ndị asụwa abụ ma ndị enweta ka kuji gị ọkpa ma igwe ọbụla anọ ha na-apụga ma ọ bụ nọkọta na igwe nọ na Anambra State ewe nọkọta si NDP NDC okwu na NDC anapa certificate ma ọ bụ ike na ọsịrị hey na-epetike na ọ na-arụ ezigbo ọrụ ngwa na oke bịa ka ichie Ugwumba okwute ha na-arụ ọrụ mana another certificate so malite ka ya dọbụ na state police bata n'ime ịmana arụ ya eme ka a na-ene nka a na-ene ọnwa na-enebie ọ dị ka ya sị na the team dị mma mana nnekwa na ọ dịkwa njọ hinne ike ọ sị na ebe ọ bụ na anyị ejide nwe gọvanọ accountable maka ego anyị ha na-ebupụ ọ bụ state police ka anyị dị accountable to si na-ekwe ya ọfụma na asịkwa nkwu asị m ya dịbagoro etu ọrụ ka ama nke na-aya anyị gọọmenti chọọ ifight insecurity ha nwe ha ya eme because na okay without state police ọkwọ ana Igbo bụ before May election Anambra State ha aga ị na ha nabata eto ndị hede eburu gị ichi ime nịtụ na ọsịra ndị ụmụazị bi n'ime ọfịa ọnụ gọọmenti eburu gị mana before May election Anambra State ọkwa achụrụ nche niile Anambra raise udogachi udogachi nye aka wee frustrate ha other state tinye aka chụọ ha ewekwa that momentum wee so ndị a ọ ya adịkwa far better than ebute state police a gọvanọ si ewere na-intimidate ndị mmadụ maka ọ emekwuzi ma nwaanyị na-ere ahịa na village o nwere ka ọ bụ na nwa gị nọ na APC maka mba APC na-apụga bụ ofu ụbọchị ha nọ na progressive are working together na alụ ana mana ọ bụrụ na ike na nwa gị nọ na NDC ọ bụrụ chairman ka ọ bụ nne na-ele ahịa state police nwere ike ije kpụrụ ya maka mana onwe ihe ya eme na gọvanọ ka ọ dị n'aka ofu bụ na anyị aghaghị icheta anyị echefukwana na federal police ka ga-adịkwa amị ka dịkwa n'aka ndị federal state police n'uche nke m na ọ bụ na isi m kwuo bụ kedu ka gọvanọs na-aga egoru ndị polisi moto
enwere security trust fund hapụnụ nke security vote a na-enwe security trust fund na steeti imirikiti steeti a na-egoro ndị polisi moto mana ịbịa ime asị gị gawa Abuja kpatara na ọ bụrụ na gị na IG adịghị na mma ma a na ịtọrọ atọ ịrụtara nke ngige eme ha na bụrụ na gị na IG adịghị na mma ma a na ịtọgo ọ na-abụ na ngige maara onye dịka Maazị Simon nke Police Service Commission Simon Okeke ọ na-abụghị na ya na ya dị na mma nwoke wee kwupụtasị mba na ama mma ya eme ngige anacha na ọkwa ebe ofu ihe ya bụ na kama a ga na-ewere ego na-aga ego moto ego imo ebunye ndị polisi ikekwe igo na Anambra isi na Anambra bugie Kano maka na anyị nwa chọrọ nchekwa ego anyị na amova ewere ya ga meghe na si gotewu ya ka ọ dịwa na be anyị ọzọ bụ na amaara m na ndị Igbo anyị na ọ bụrụ na eme ya emete ya ọfụma gọvanọ ọbụla na-emete ọfụma ndị Igbo ga na-asụ ego dịka onye Anambra ọ bụrụ na ụlọ bido ịma na imirikiti ụlọ dị n'ime Enugu bụ ndị Anambra nwe n'ime taa enwere ike eme security trust fund n'Enugu ndị ga the highest donor abụrụ ndị si Anambra steeti ọbụla so long as nọ na ala Igbo steeti ọbụla mewere ọfụma ndị Igbo anyị atụ ego make sure na security dị ebe ahụ onye ọbụla aga ebe ahụ ga develop economy ya bụ steeti etu a na ha eme ka a na-achụ anya ana m ene anya ebe nke dị mma ka tupu amaka m na enwere ihe ọjọọ dị n'ime ya mana ka anyị ghara ịdị na-atụfuchi mgbe niile anyị na-atụfu ego anyị nye Abuja ebe kpọtara anyị kọmishọna kpọtara anyị Abubakar maọbụ akpọtara anyị Muwongo asị na kọmishọna of police na Anambra steeti bụ Maazị Muwongo Sakaf abịa na Imo steeti enye ha Abubakar abịa na Enugu enye ha Saigombe ndị anyị na-ama ha ndị anyị na-ama ha ị na-agwaghachi ha na-esikwe n'oto dị n'ụdị na a ga-apụnye Ojiriba ha ama ha mana ọ bụrụ na steeti polisi achọ ọnụ ndị ma anyị na amara m na a ga-enwe ndị mmadụ ọrụ ya bụ ọ bụrụ na ha kwado na ha ga-aga ịba polisi kama kwa ha ebirokwana n'oge mewe arrest na tupu a na-achị ha uniform mana ihe na-ekwu bụ na steeti polisi a nwere uru ọ ga-aba na ọ bụrụ na anyị hazie ya ọfụma n'ụdị anyị nwa ma bụ onye agha na nwanne anyị na-emebu mmụọ onye agha na nwanne and ime kata etu Abia steeti nọ kịta na Abia steeti mekọta kpọọ na a na-eme launching itinye ka secure the whole of Abia steeti ndị ga-apụta tụọ million na billion na Igbo ka nkụ na-abụghị ndị Abia ya bụ na ọ ga-enye aka na onye ọbụla chọrọ imeta ọfụma chọrọ ịdị anyị nụ na enwere ebe ndị ihe na-anọ asị ndị steeti polisi ngwa gaa na ebe ha na isi unu n'azụ asị na mgbọ adị anyị nye ha mgbọ asị na anyị na amarụ na ego anyị hapụzie nke ndị Abuja na abụọ na-eme ya na ọ dịka mmiri a na nwunye n'ime nkata ya bụ na akwadoro m ya bụ steeti polisi na ebe narị ene anya bụ etu esi paasị ya bụkwara na emeri ya gbanụ kwụrụ ọtọ gwuju eji ehurutezie emeghe na maka na ọ dị m ka ndị Abuja chọrọ iji mee mpawa ndị steeti gọvanọs maka 2027 ọ na-abụghị ya the speed eji na-apasị ya bụ steeti polisi bil ahụ ụka nkụ afụrụ m ọ na-atụ egwu adịghị m shọ maka afụrụ m okwu nna ikwu enyi na ya Baribe kwuru na sineti si na ka ọ akwara ịbụ agwọ ịba nyezi anyị ịba ọcha n'anya ka etinye ihe na a ga-eji na-enekọta dishọ na ndị emeghe abuse ka ọ ghara ịbụ na o ruru mgbe ahụ kịta asị inekwu anyị ịfụ na ndị isi na-adịghị mma bụ ihe na-achị anyị kịta ọ ndị isi dị mma ruru ebe ahụ ara wee nyụa ịrụzie ife otu ha si achị anyị ị na-eche ka onye a mgbe ọ na-aga ọ ihe a ka ọ gwara anyị ya bụ na mụ na onwe m kwadokwere ya n'agbanyeghị na ọ ga-enwe ụmụ ihe ahụ ma ọ bụ ụmụ ihe aghara mmegha dị n'ime enweghị anything dị perfect ya bụ sị kpọọ ndị steeti polisi mụnwa dị against it uche gị ikwu mụnwa dị against it because na steeti polisi kịta ife ọ na-eme ihe ọ ya emenwu steeti ọbụla bụ eribe na afọ ejugo maka our governors more money ga-abịa from Abuja our governors our senators our politicians ya dị more brutal ọ bụrụ na ikwu opim ị ga-asị gị bịa nwoke na ihe na-akụzi na ihe na-akwụ ụgwọ iji nyụ mamịrị na toilet gị esi mba ebe steeti polisi mega arrest ọ bụrụ na ihe Ugwumba na-ekwu na-achọrọ ifere si nwee neighborhood watch ọ bụrụ na ya si n'ebe a ka na-adịghị mma si ekwipụ neighborhood watch mba ekwu n'etu a ịma na neighborhood watch so ihe ha ga-egbu bụ ụmụ ụdọba ọbara ụmụ egbe chakakpama
ama mbụ AK-47 maka na ọ dịghị n'iwu enyebeghị iwu ga-akwado ha ibu egbe gbanitere ha nyenya bụ iwu ka ndị sekuriti iwu ahụ ka a kpọziri steeti polisi ndị ka alụ njide si mee vigilante or neighborhood watch ka ọ sị na ọ ba ha na steeti polisi ha eji ewere rugide mmadụ maka na ọ dị ka ị na-afụ ihe na-eme n'ala Igbo ọ dịkwa kasị bụ na ihe na-ekwu maka Anambra steeti polisi wee eme mmadụ o nwere ike anaobi gị ọzi gị nwe enwere ike anaobi gị ịmara ahịa anaobi na-eji ancestral land eji egwu mana gọvanọ nwere ike nọgide wonde kpọọ gị sị ya Ugwumba garara ihe na anaobi abụ na polisi nwe iche na egwuregwu ewe steeti polisi bụ mega arrest so ana m ekwu na steeti polisi si abolish si ekwipụ vigilante ha etinye ha ezigbo egbe ị na-eme ya abolish ihe a niile ị na-ekwu na a ga-eme na a na-eme ya kịta ya bụ na ọ bụghị ụgụrụ bụ mgbe oyi na-atụbụ tupu ụgụrụ apụ a na-emegbu ya mbụ na ofu ihe ebe anya m na uche m narị agbadịsef bụ na edo a IG nọkọtara nye iwu si ụmụ private ihe na individuals ewezi na escort ndị polisi isi onye ọbụla nata mmemme ihe na ọ dịka a na-echewe ya bụ iwu ọ dịka a na-edebe ya bụ iwu maka na imirikiti n'ime ha na-abụ mfụzi ha kịta ọ bụrụ ndị security and defense corps ka ha bụ ndị bụ ihe na-eche ha ndị nke ahụ na-ebukwa egbe mana o doro m anya na-emekọta mgbe steeti polisi dịka Anambra ọ bụrụ na steeti na ndị polisi nọ na Anambra dị 10,000 5,800 or 6,000 ga na-eche individuals maka ndị nwere ego akarị igwe ya ịgakwe ha na DPO akpọnye ndị mmadụ ịbịazie rịpọtụ na e nwere ebe agụ gbapụrụ na a chọrọ ka a gbagbuo agụ asịghị na ebu egbe soro ọga pụọ ya bụ na ya ebe ahụ ka mụ na onwe m narị n'anya mana ọ bụrụkwa maka o nwekwara uru dị na ya o nwere uru dị na ya aghọm dị na ya ka m gwara gị sị gị na amaghị uche onye bu akpa asụ nne amaghị uche Jagaban ikekwe ọ bụrụ na ọka ndị steeti wee nwee ike etu o nwegoro 32 gọvanọs ka ha wee nwee ike iyuzugbu commissioners of police rụọ ọrụ ebe ahụ ka mmụọ na-atụ egwu ịmara nke a bụ Saturday na na-ekwuzi ha mekwu ka nke ahụ na ịmgwa na 2027 mbụ the main thing ha jachi ime kịta n'ime na-ekwu bụ after that maka o nwekwara ife ndị be anya ha n'anya gwumegwuntị mgbe ndị Hausa ụta Boko Haram na Borno ka Benue Borno ka ewee mee election ha hafụ ya na-emecha na bụ asụ ana ka oji akpatara fa bịa ka anyị na ego onye ọbụla ma egwu yenu ha egwu kịtazi maka na ọhịa ibu ike ya enwe mmiri bụ isiokwu na ọṅụcha mmiri natakwa iko olu ka emechaa datin ndị ahụ bụzie na tenagogwu ọbụrụ asụ ana ka oji so na steeti polisi dị n'aka ndị Igbo steeti polisi ya enye anyị edube na feju steeti polisi abụrụ dị menten anyị niile kịta anyị nidiri ọ bụrụ vigilante bụrụ VG bụrụ neighborhood watch mana ọ bụ ka steeti polisi a sị gị na ọ ya wụọ mgbe epeti ka ị na-akpọghachi ya azụ ihe a na-ekwu agafekwa na n'obe anyị nọ ọbụbụ chapta anyị nọ bụ Old Testament chapta anọ kịta na bụ na steeti polisi a gafee na Senate gafee House of Rep na-abanyezi na steeti ịga mee anọ ọtụtụ steeti imirikiti steeti especially na South ekwuo na ahụ ha si weta ya ị ga-afụ na ọma nkarị 1 week apasị ya bụ bill maka 2027 mana ofu ihe ọzọ bụ na ọ bụrụ na ị na-anya etu ihe si aga kịta ndị imirikiti steeti dị n'ala Igbo ga-agbakwanụ mbọ ka ha mee ọfụma hapụkwa imirikiti steeti dị n'ala Igbo ga-agba mbọ ka ha mee ọfụma ọ bụ eziokwu na Commission of Police ga-anọ gọvanọ n'akpa ọ bụ eziokwu na a ga-esi ebe ahụ bubagodu ọ bụ eziokwu na ego anyị na-akwụ ga-agbanitekwu maka ọ bụrụ na ndị a na-anọ n'ụzọ ndị nkwuchi ụzọ dị 5 ha ga-eru 10 anyị na-atọ ha because ịgafe Federal Police ifu ndị Army ifu ndị NDLA ifu State Police ifuzie ọ bụrụ na Anambra ifu Udogachi maka a ga na-achọkwara ha ya bụ onye ọbụla ịga na chọọchị $200 naira egoro nri fọ ndị akaodo ha niile kagburu ha niile so mba akaodo dị iche ọchabrigedi dị iche ndị ị na-ekwu ha na-emecha arrest a na-akpọchukwu mmadụ ihe mewụ na anyị ga na-atụrụ ha ma ya wụrụ na anyị ji ofu na anyị na-arahụ n'anya na-abụ ọ bụrụ ụtụ ahụ anyị na-atụ ya kpatara eji wee tait na ofere na chọọchị iru ebe ahụ ọ bụrụ na echichi mee ya ka udo wee dị anya na-eme ya ị na-afụ na enwere mgbe ọ dị ka ọ ga-adị
ụfọdụ iru ebe ndị vigilante nọ ife akpara oru na Krismas ruo ebe a ha na-arachakwapịa ụmụ a na-ebunye ha ihe na-adachi ha ya bụ ndị Igbo anyị maara etu o si eme rute na ihe anyị na-ekwu bụ etu ihe gbasara steeti polisi a ga-eji wee bara anyị uru maka na ọ bụrụ na emegokwe emeghị eme Jagaban mechaa nke ọ ga-eji eme na 2027 kedu ebe anyị kwụziri akwụ kedu etu anyị ga-esi mee ya maka amaara m na steeti dịka Abia steeti iruo na Abia steeti kịta isi ndị mmadụ tụwa ego a gara akwụ ndị polisi ha ga-atụta ego maka na amaara na gọvanọ ama ga-amaza ya ma o jiri ya mee etu ya bụ na ọ ga-emezi enweghị ndị be anyị na-asị unere anya tara ọjị abịa asị gọvanọ Anambra na-egodo etu onye Imo steeti si na-eme na nka gọvanọ Enugu na-egodo etu Anambra si na-eme na nka nwụta n'ihe na ọ bụrụ na ime ihe na-amụta kama na mgbe ụfọdụ adịkwa amụta ọ ya kpatara gọvanọ unu ga-eji gaa tinye airport ka a rụrụ ya airport ebe anyị na-enwebeghị tren mụnwa kwenyere na enwere ihe na-eme ha ọ na-ejubu abanye n'ọchịchị ahụ ha echefuo ihe niile maka na gọvanọ Abia steeti rụcha ụzọ eto efe mana gọvanọ Anambra steeti bụ ọrụcha ụzọ ide ibu okwu chekọrọ korota niile maka na anabụ na adịghị mma unu kwesịrị inwe ezigbo ana na ụfọdụ ngige elu na nke Peter Obi karịcha aktiv mgbe ahụ ka e nwere ndị kọntraktọ isi kpakọrọ ọnụ mgbe ahụ ka simenti bụ ezigbo simenti kịta na-awụ ọkụzụ okene ka eji arụ n'Abia ha nwere etu ha si ebute even gọvanọ nọ mba kene ka o ji arụ ọgwụgwọ ụzọ niile ọ rụrụ ihe dị mma kama na ọ na-abụrụ akọwa ya ọ na-akọta ihe ịma na onye nke ahụ enweghị ọnụ ebe nke unu nọ dị iche bụ na nke unu na-apụta ịkọ ya wan ọkọ otu gọvanọ anyị enwe nọmba 1 ịkọ ọnụ n'Afrịka ọ ma eto esi akọ ọnụ ọ bụrụ maka nke ahụ ọ ma eto esi akọ ọnụ ebezi ka anyị ga-apịachi ọnọdụ a mana ihe anyị na-ekwu ihe mụ anyị ji pịachi nke mbụ na steeti polisi a ekweghị m adịghịzi n'ime na ọ bịago kama nọọsụ etu anyị si onye ọbụla na-achọ itowe isi n'ebe ogwe dị nro etu anyị si were ya mezie ala Igbo bụ ihe ga-ekpebizi ka ọ mara mma ma ọ jọrọ njọ ọ ka nwere last hurdle ọ na-aga through state assembly kwa ọ dị ka o rute Anambra kịta na ama votu o rute Enugu ka ọ maka Anambra a na-ekwu ezigbo steeti a na-ekwu steeti ya imebikwa na Anambra kwa isi ala Igbo anyị cross anyị ruo ha na briji isi nnọọ na ala Igbo kwa Anambra ịchọ ka ebido nwe nsogbu kịta enweghị nsogbu anyị na-enwe ama m na enwere ihe ṅụrụ iji bịa tata onye ka eji nọgide Ebuka Obi bute ụlọ mkpọrọ ndị otu puso nke ndị be anyị isi na ndị Enugu ya bịa na kpachapụ anya ndị Enugu amasị n'ebe ọ bụ na o chetara ndị na o chetara ndị Anambra rụọ ọrụ ha old people's home rụọ ọrụ ha ebe a na-azụ ndị ara ụkpụrụ ndị ara niile ndị ara juru n'Ọnịcha ụkpụrụ ndị ara niile kpogo ebe ahụ na omego nke ya iji ikwuritezie ịkpata ego nke ị na ha achọ ịkpata kịta ijiri ya rụọ nke masịrị nọ nke mmụọ nsọ gwara ya ka ọ rụrụ na Anambra steeti ebe a na-azụ ndị ara onye ka ọ rụrụ ndị Enugu ọkwa crusade ka ọ bịara mere anyị na Mbaka akụkọ nye kasị buru ebe a na-azụ ndị ara bụ na bụ ụnụ a na-ebu ka ị ga-eji buru ana na ihe na si na ị na-ebu oke ntụwadị si mepee eme annex ndị Enugu ọbụla sipụta ebe ndị ara ndị Anambra enwe ndị ara ma ọ bụrụ na ihe na ndị ara nọ n'Eke Ọka na Oseọkwa ọdụ ọ bụrụ na ekpocha ndị ara niile nọ n'Ọnịcha ọ bụrụ na bed ka ha bụrụ ndị ara kporu ha ihe ọbụla ọ bụ kporu ha akpọgogoro ebe ahụ ka Anambra dị peaceful ịfụ na ndị a nọ n'ọpa iwe ka na ha ebenatago kịta mpịachi ụlọ biko ndị be anyị ihe na-ekwu obodo atụ na steeti polisi nye nwa spọtara mmụnwa spọtụ ha maka na gọvanọ anyị eme anyị arụ even gọvanọ nke a pụkwa onye ọzọ abata steeti polisi nwere ike ịnata na mgbede chọọ ka iburu ụmụ pụọ steeti polisi agachakọrọ gị na federal adịghị kịta eziokwu na ndị federal adịghị kịta ọ dịnụ beta na gọvanọ anyị agha kọntrol ya na o nwere ike ya bụ kọmishọna ka jụọ IG ihe ka gị na-ekwuru sef bụ ka anyị wepụ mmụọ maka ọ dị anyị bụ ndị Igbo n'ọbara onye gị na ya zọrọ shọpụ ọ ga nye DP ego akpụrụ gụwa mgbe ahụ ka ya bụzi pụta nje bikos na kọmishọna of polisi atọ ntụ IG mgbe ahụ ịnwa anwa na-enebụghị anya hinne ọkpọchi ụmụnna gị niile ọma mmonwe maka na etu e nwere magistrate court nwee steeti high court etu a ka e nwekwara federal high court ọ bụrụ na ọ dabara m n'ebe a gaa m ebe nka onye ka anyị si isted ime steeti polisi nye na anyị neighborhood watch onye na anyị vigilante ha dị were equipped ka ha were egbe chaka m na-aga achụ ndị ya nọ n'ime mba si approve ha ezigbo egbe nwere ihe ṅụrụ tata
mechie mmemme na ana m na ka m gwa omume na pịachie akacha m akacha m ọ dị mma ya bụ iwe ewekwo mgbanụ ọ dị ka epetike akachara nke ya kama na onye ụlọ otekwa na onye asịrị na ya akacha mechakwara karịa ọ ga na-akakwa ka Chineke meziokwu